maka ndị obi ha dị ọcha n'ụwa niile, ndị bụ ibu dị arọ, ọkacha ibu nke agha, ka Chineke mere ha ebere n'ọnọdụ ha niile dị iche iche. Anyị ayọ gị dị nwe n'anyị. Maka ezi mmiri ọṅụṅụ, ka obodo niile nwere nsogbu ezi mmiri ọṅụṅụ na-enweta enyemaka n'aka ndị na-achị ha. Anyị ayọ gị dị nwe n'anyị. Maka ndị nọ n'ọrịa, ndị agadi na ndị nlekọta mmadụ, ka ha na-ahụ ihu Chineke n'ime ndị ha na-elekọta anya. Anyị ayọ gị dị nwe n'anyị. Maka ndị na-agbasa ozi ọma nke okwukwe, ka ha were aṅụrị na-ekwusa ozi ọma Chineke n'ebe ndị na-eto eto nọ. Anyị ayọ gị dị nwe n'anyị. Maka ndị otu anyị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Jamas n'ebe a tata, ka Chineke kasie ndị ọnwụ ha metụtara n'obi, manye mkpụrụ obi ha ezumike ebe. Anyị ayọ gị dị nwe n'anyị. Ka anyị chịkọta n'ekpere anyị niile ọnụ, tinye n'aka na anyị dị asọ Virgin Maria site n'ikwe. As I kneel before you, as I bow my head in prayer, take this day, make it yours, and fill me with your love. Ave Maria, gracia plena, Dominus tecum, benedicta tu. Ayayonka site na Kristi Onyenwe anyị. Amara gị ebuka, Chineke onye kere mmadụ. Amara gị ebuka, onye nwe. Anyị si na amara gị bara ụba, Chineke onye anyị ji na-eme ọnụ. Amara gị ebuka, onye nwe m, onye kere mmadụ. Amara gị ebuka, onye nyere anyị ndụ. Amara gị ebuka, onye anyị ji na-eme ọnụ. Amara gị ebuka, ọdụpụta okpere anyazụ. Amara gị ebuka, ọkwago onye na-enye n'anya ụmụ anyị. Ọkwago onye na-azanye ekpere anyị. Ewo papa, amara ewo papa mo, onye nyere anyị ndụ anyị, onye gwọrọ anyị ọrịa anyị. Ọkwa aka onye na-aza ekpere anyị, ọkwa aka onye na-edu anyị jele, ọkwa aka onye ahụ nyere anyị ọrụ anyị, ọkwa aka onye ahụ mere ka dị ọcha. Ewo papa, ewo papa mo, ọ bụghị mmadụ kọtị
ọ bụghị mmadụ ọ bụghị mmadụ ọ bụghị mmadụ ka otito anyị ga-adịrị otito anyị niile ga-adịrị Chineke nna ewe ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị ọ bụghị mmadụ ọ bụghị mmadụ ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị otito m niile ga-adịrị naanị Jizọs. ọ bụghị di gị ka otito gị ga-adịrị nụ ọ bụghị onwe gị ka otito gị ga-adịrị nụ ọ bụghị ike gị ọ bụghị aka gị ọ bụghị ike gị ọ bụghị nna gị ọ bụghị nne gị ọ bụghị nwa gị otito niile ga-adịrị nụ Chineke nna ewe Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị ọ bụghị mmadụ ọ bụghị mmadụ ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị otito m niile ga-adịrị naanị Jizọs. bụghị mmadụ otito ga-adịrịnụ ọ bụghị mmadụ otito niile
na-enye anyị udo Jehova bụ onye ọma Chineke bụ onye ọma mụ onye na-eme mma bụ onye ọma mụ onye na-enye ndụ bụ onye ọma mụ ọtụnwa dịrị nne bụ onye ọma mụ Chukwu nwa bụ onye bụ onye ọma mụ Chineke bụ onye ọma mụ Jehova bụ onye ọma mụ Jehova bụ onye ọma mụ Chineke bụ onye ọma mụ Eze Jizọs onye ọma mụ onye ọma Eze Jizọs Chineke bụ onye ọma papa ụwa bụ onye ọma mụ agụụ na-eche ndụ bụ onye ọma mụ ọsịnwa dịrị nne bụ onye ọma mụ onye buliri n'elu bụ onye ọma mụ Chineke bụ onye ọma mụ Chineke bụ onye ọma onye ọma mụ ma nwa nganga n'ime Chineke ọ bụ ya kacha mma na-enwe nganga n'ime Chineke gị ebe m ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs onye na-eme ihe Chineke na-achọ ile m onye ahụ ị ga-ama ya Amaka bụ nwa Chineke mụ ọ ga-amasị na ịbụ nwa Chineke mụ nganga ọ bụ ya kacha mma ekwere nwa m ekwe ka mgbata n'ime ya mgbata n'ime ya aga m adịrị ya eze ndụ nwanne ga-agụ ọpa Zion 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 obodo ọma Zion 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 obodo ọma Zion Zion anyị ga-eje n'obodo ọma Zion Zion kwewere m nke mbụ Zion kwewere m ugboro abụọ Zion Zion kwepụrụ m ugboro anọ Zion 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 elu ụwa ọ dị mma dị njọ ekwere nwoma dị ma ọ bụ n'ime Chineke Yọba na ụmụnna m ka aja mụnụ na-achụ bụrụ ihe ga-amasị Chineke na ji ike niile ịnara nụ onye nwe anyị biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site na aja nke a dị nsọ na ofufe nsọ anyị na-efe gị mee ka anyị bata n'otito nke eluigwe anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị nọnyere unu welite n'obi ihe dum ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele o kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile ọ narị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụwa site na Kristi dị nwelu anyị
onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke wetara onwe ya ka anyị bụ ndị si n'ọchịchịrị kpọbata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile n'ihi nke ha anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe nsọ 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 Hosanna nsọ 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 naenu kasedi na iri says yes okenedo ihe dum nsọ anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwesị ha mmụọ gị ka ha wee họrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunye n'ọnwụ ka o jiri aka ya were nara were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazị ya sị naranụ nke a rienu ya unu niile nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anya sị o buru iko mmanya anyị kwaghị ekele n'otito bunye ya ụmụazị ya sị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a biko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke m ka anyị kwupụta n'ihe omume nke okwe anyị na-eme ugbu a anyị na-ekwupụta onwe gị na-egosi na mbilite n'ọnwụ gị o Kristi were mgbe ị ga-abịa ọzọ nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị
anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-arata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Jose na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere na anyị niile ebere ka anyị wee soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Joseph dị asọ bụ di ya na ndị apọstụl St. Eugene na ndị nsọ niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya nọ n'aka ya na n'ịdịgo n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ji ike niile, nsọpụrụ n'otito niile site n'ụwa tụwa niile. Hallelujah. Hey. Hallelujah. Amen. Hallelujah. Ndị nke fụrụ n'anya ka anyị were ekpere ahụ nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị o sepụrụ ụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị ewere gbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye na-ekpugara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osepụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'ụwa niile ekele nke udo. Lezimo, lezimo.
ọchịchị doma n'igwe kosi zida anyị sabo n'ụra kosi zida anyị sabo anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ya onye nwe ụwa n'isi dị mma ire n'obi anyị Chukwu mee mmadụ ka dị mma ya na mmadụ adịghị ike ọ bụ gị nwa na-enye mmadụ ike obi ya onye nwe ụwa Kristi dị mma dịrị n'obi anyị mo
ekwela ka ihe ọbụla nye gị nsogbu, ekwela ka ihe ọbụla tụọ gị ụjọ. Ihe dum na-agafe agafe, mana Chineke enweghị mgbanwe ma ọlị. Iji ndị niile dịga nye gị ihe niile. Onye nwere Chineke enweghị ihe ọbụla ọ ga-achọ. Sọsọ Chukwu ezuola ka ihe ayịyọ. Dị nwere anyị ji umeala arịọ ebube eze gị, otu isi were ahụ n'ọbara nke a kacha nsọ zụọ anyị. Biko site otu ahụ mee ka anyị soro rite oke ịbụ Chukwu nke gị. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Biko ka anyị nọrọtụ n'ọdụ. Anyị nwere obere ọkụ onemone. Kịta ndị ọshat ga-agagharị ike akwụkwọ anụnwa. Kaadị anụnwa nji n'aka, ndị ọshat ga-agagharị ikenye ndị okenye ọbụla. Ọ bụ maka Catholics United to protect and support women, children, and families. Ọ bụ ihe gbasara abortion proposition 1. Ego anya ọkọwalụgo ebe ndị otu anyị ebe anyị kwụ na ya na ihe anyị ga-eme na ya na etu a ga-esi were mee. Ka ha na-aga n'iru ka anyị ga-amakwa ọkwa. Ofu onye n'ime anyị bụ ode akwụkwọ ọtọ nke ndị na-ede akwụkwọ bụ Ada Chukwukeme. O nwere akwụkwọ ndị nke nji ebe a. O nwere display n'iro tebụl agbasa anyị eje na ya. Ọ bụ ihe ga-enyere ụmụaka anyị aka ịma maka Chineke, bụrụ ihe ya enyere ha aka, ihe gbasara karakta ha, omume ha. Ọ bụrụ na ngwa de Tyro o mere ya adapt ka ọ bụrụ ihe ya abanye n'omenani anyị wee bara ụmụaka anyị aka. White turtles have patchy shells. Nke a bụ ofu. Nke ọzọ, the essence of thy word of God with its illustration, the same Ada Chukwukeme. Nke ọzọ, one starry night in Bethlehem, Ada Chukwukeme. Nke ọzọ, Amber and her chicks, Ada Chukwukeme. Anyị jee agbasa ụka, anyị afụ ihe dị na ya, anyị nwa na onwe anyị enezi anya ihe dị na ya n'anya. Ọ bụ akwụkwọ ya bụ anyị wetara ụmụaka anyị, ha na-agụ ya, gị na ha ị na-akọwara ha ihe dị na ya. Ndị nne anụnwa ma ndị ọnụ ga-agwagasị ha ga-anọ ebe a inye flu shot, banyekwuolu COVID vaccines, ma ndị gbagoronu ma ndị agbabeghị, ndị boosters ebe anụnwa. O si New York were bịa wee kaala anyị ụka. Papa ya bụ Cyril Dioka rapụ na Nigeria. Anyị malụ ka anyị si eme, ka anyị kpọọ ha beruere ha. Nka nsi wee ghọta Angela na onwe ya na papa ya kpara nkata na mmụọ. O wee si ebe a wee naba ụlọ n'ọnọ 3 months or 2.5 months ka ya ọ nọnyere papa ya, were aka ya na-awụ ya arụ, na-enye ya nri.
nọchaa ya lọta papa ya wee rapụzie nwanne anyị nwaanyị ịkwago papa gị mgbe ka ọ dị na ndụ Chineke ga-anabata mkpụrụ obi ya na ndokwa daalụ Kịta ana m akpọnite Father Emmanuel Iwe Ọnịa ya Father Emmanuel Iwe na onwe ya o nwere obere okwu ya agwa anyị Father nkenke ndị Igbo ndewo nọ okwu m dị nkenke ana m ekene Fada amabụghị onye nwu abatara m si ya na mbụ Fada asị m o nsị ya adịkwa ngị ka Fada ọsị na ya mara ọkwa mụwa bụ Fada Iwe ama onye Mbaise echiri m n'Enugu Diocese Bishọp Nsụka Diocese Godfrey Ona mụ na ya mapụrụ anị ofu ụbọchị na Holy Ghost Cathedral 1984 July 28 emechaa mee ya bishọp hapụ m mụnwa nọ Seattle Archdiocese na-alụ ọrụ since 1992 and then I'm retired. So wee gafete ebe anyị nwee conference ebe a na Gospel House ofu onye Fada si Oguta a young priest ọ sị na echiri 2011 o so bịa ka ụka ebe ahụ wee gwa na ndị Igbo anyị nwere ọgbakọ ebe a mass nsị ya o na m ga-achọ ụzọ onye m adreesị ndị ọcha ndị enyi m wee buru m bịaba ebe a etu m si bịarute ebe a okwu m dị nkenke onye ala pụtara na ọgbọ mgbe echichi a na-adọba ekwe n'ọgbọ n'etiti ọgbọ ọpụta ebe anwa kụba ekwe anwa obodo gbakọba sọ gịnị mere achọpụta na onye ala na-akụ ekwe asị ya dị ike ka ifi na-akụrụ ekwe ọ sị na ebe ahụ ibe nne ya na ya agaghị esi ebe a gafere n'ahụghị ndị ibe nna ya anya ka ihe unu na-akọrọ ihe a Igbo kenenu onye ọdụ nababie maka na ọ bụ na ebe ya na-aga ya bụ onye ala dị ọtụtụ ya baba ndị ibe nne ya ofu na ije a ga-enye ya nsogbu so mụnwa ga-anachiga Seattle Tuesday wee sị ka m bịa kene ndị Igbo o nweghị ihe na-atọ m ụtọ na ndụ niile karịa na mbụ onye Igbo Igbo bara ụba Igbo na-alụsi ọrụ ike Igbo na-aga akwụkwọ Igbo malụ mma Igbo nwere akọ na uche Igbo niile hụrụ na-agwa ha na Seattle na anyị na-edina n'okpuru briji ọwụ omenala anyị obodo niile anyị gara anyị ga-azụ ụlọ biri n'ime ya zụọ ụmụaka anyị n'akwụkwọ ọ omenala Igbo
ya bụ ya ka m chọrọ ka m lụtara unu na onwekwa ihe gbanwụrụ na mmadụ bịabara obodo oyibo. Ya ahụ omenala Igbo. Unu jisi ike. Anyị na-akụrụ ya aka. Obi dị anyị ụtọ rinne. Ọ bụ okenye na fada. Anyị kenere ya rinne. Mgbe a sị m na fada iwe bịara ebe a, m sị nke fada iwe ịbịanụ, iwe ya ejukwa ya obi tata. Mana ọ bụ obi aṅụrị. Fada, anyị na-ekene gị. We also thank the people that brought you here. We thank you very much. Kita, if today is the first time you are worshiping with us, please may you stand. If today is the first time you are worshiping with us in this church, please may you stand. Ndị tata ụbọchị ha na-abịa ụka ebe a, ha kwụrụ ọtọ. First time worshippers. Anyị na-ekene unu. We thank you very much for worshiping with us here. Anytime you are around, you are always welcome to worship with us. Thank you very much. Otu aka nwakwa anyị na-ekene ndị ụkọchukwu anyị na-enekọta anyị anya, ọkacha ụkọchukwu nke kara anyị ụka tata, Anthony Nwankwọ, anyị na-ekene ya. Ya na onwe ya nọ with Cameroon Diocese, mana ọ nọ up north. Ya na onwe ya si obodo Agụlụzọ Igbo ka o si welu bịa. Na ọ chapụrụ achapụ, anyị akụkwala ya aka. Unu kụpụkwara ụkọchukwu nke anyị Fada Umeobi aka. Tata ka anyị kwere unu, Fada kwere unu nkwa. Tata ka a ga-akpọ result monetized bazaar. Kita ana m akpọnite si wayo makụ ka ọ bịa. I get two phases. The first phase, we can call on bazaar. The second phase, which is ima award, and the phase, and the second, and the third. You recognize the youth and the grammar. Having said that, I will start. The youth type this year. How many 150?
ọ bụrụ na ha si chee ife onyonyo kịtazi ka anyị kpọlitezie ndị grandma anyị na-akpọ ọbọkwa ndị na-eyi trauza ọ ndị grandma si ụlọ wee bịa biko ha ncha niile bịa ka anyị ga-ana ana biko banyenụ ha egwu ka ha pụta ndị nna ndị grandma mama ndị grandma onye mụrụ ha mama ma ihe dị mma ka m ga-enye gị aya ma elele aha aga m enwere uwe dị mma nye nne m mama onye ọ ga-adị mama ndị fada onye mụrụ ha nne ndị nkụzi onye mụrụ ha nne ndị lọya onye mụrụ ha nne ndị nkụzi onye mụrụ ha nne mama m uwe dị mma ka m ga-enye gị mama mama aga m enwere ego dị mma nye mama m mama m ihe dị mma ka m ga-emere n'ole mama biko ka ndị grandma anyị na-akwanyere ha ugwu ndị niile m ga-akpọpụtazi bụzi only the rep maka efe adịrọ ọwụgo ndị yes sọsọ the winners bụ ndị nwezili ike ha nchapụta as a group anyị na-recognize our guests bụ ndị sikwa ebe ọzọ wee bịa for the first time. This is the way we do it. We work with time, but today is that special day, that special Sunday. Ndị grandma daalụ nọ. Ndị grandma daalụ, ndị paparazzi akarịzịa tata. Okay. Daalụ. Okay. Okay, daalụ na ndị grandma mụ na anwaka ka anyị kụọ unu fa aka. So the award will go like this. M ga-akpọ the third winners, then mkpọ third, mkpọ second, mkpọzie ndị gba first. And by ndị gbara third bụ Bishop Harry Zone. Wee na-akpọlite Lady Ogoke ka ọ bịa nata award a, ọ na ya? Kọọlụ na ya aka. Tụwara ya mama, sị Chukwu n'omela, Eze Jizọs tụwara ya mama, sị ya n'omela, sị ya n'omela o meela, Eze Jizọs tụwara anyị agbanigo nsogbu adịrọ ọ ha bụ defending champion mana nsogbu adịrọ next year bụ oke ụbọchị. Ka mkpọzie ndị gbara second agba nke abụọ ọ nwere ndị ọzọ n'ọbụrụ ka ịhụ na amụrụ amụ ndị gba second bụ
Bishop Iwene Tansi Zone. Blessed Iwene Tansi. When I bonite Lady Omako, Kobia Natana Faha. Nwanne m bulie ya elu Chineke kachasị mmadụ niile elu onye kere ụwa kachasị mmadụ niile o mere gị mma bulie ya o nyere gị ndụ bulie ya ọ gwọrọ gị ọrịa bulie ya ọ ga-enye gị ndụ bulie aha ya elu elu Chineke kachasị mmadụ niile elu onye kere ụwa kachasị mmadụ niile elu. Okay. The champions for 2022 Hold on. 2022 monetized bazaar is no any other than Bishop Shona Hansen. Let me invite Lady Scholar Ogamaka and Mrs. Helen Ebuniwe to come and receive. And the group. Chineke onye dịka gị ezigbo onye dịka gị abụ otito na-eji nwoke emege chekwa nna m abụ otito na-eji chọọ gị mma o Chineke ebe mma ebube gị dee okwu ihe o mere m abụndụ nyere anyị aka na ọbọ nyere anyị ihe ọ na-emere ụmụ ya ọnụ ma apụghị ịkọ ya ya mere soro ụmụ na-eto ya ọ dị mma soro ụmụ soro ya na-eto ya ebe nke Chineke dị ya nụ aga m akọ ọnụ ihe Chukwu mere m n'ụwa ịhụnanya Chineke karịsịa soro atọ Chukwu mgbe niile ibe koro gị ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpa m ka mgbe koro gị ọkwa ịzara m Chineke onye dị ka ya ezigbo aga m eso unu. Thank you. Amen. And by Otakai, because I get a balance. Otakai is welfare now about 2022 monetized bazaar in case Eugene Catholic Church. Biko achọm ka m were ohere a wee kene ndị niile nyere aka ana m ekene ụkọchukwu anyị Fada Umobi ka anyị kọọrọ ya aka n'ụdị pụrụ iche ana m ekene ndị na-apịla anyị aka n'igwe
our technology group na-eme ka mba ụwa niile ebe onye ọbụla nọ wee na-afụ ihe anyị na-eme na ka anyị si wee na-aka ụka na ka anyị si wee na-achịkọta kọmuniti anyị. Ka nkene sasị wayo ọmụakụ, ana m ekene sa Tony Kebụl, ana m ekene sa Paul Ifediba, na-ekenekwa osi nwa amama osi ụfọ ndụ, wee na-ekenekwa ụmụnnakwe odogwu nwoke n'ebe ha na-apị aka ebe ni, mgbe na-ekene Lady Ọgamaka, ndị niile kwadochenu ndị youth ka esi wee melụtakwa na anyị ka nwelụ receivable of $2,750. Worldwide, signing off. Big one and do one mother. Because Kele talking take Uru Lekwanya, Oni Shindine, no Oni Shindina, Nana Bishop Shanahan zone, because Kopona Haka. We don't do now. Alo chakwa dele monage, alo dele monage, alo nyawa dele monage, alo dele monage, alo mama, wero biginye chakwa, alo jawadanjaye, ayana, alo. Anyị na-ekwefezi ya oke. Ayana na ya malarụ ebe a. Ọ bụrụ na agbasa ụka ezinụlọ Ọkpala si na o nwere ihe ha nwelụ, anyị ejebe ebe anwa, anyị malụ ka anyị si eme ụmụaka first before ndị okenye. Olutezie unu ekene Chukwu, daalụnụ. Ya biko asị ka m ekenekwa anyị niile ka anyị kụlụ nwaanyị aka biko lakada baza anyị mere ọfụma, ọ gara ọfụma rinne sa were ekene onye ọbụla maka bọmba anyị. Ka anyị kenekwa azụ ndị bịara Thanksgiving during the mass, Martin ọbara na ezinụlọ ya nwanna nwoke bịa mass, ka m were kwuo ohere wee kene ya na ndị be ya, wee kene anyị niile na ya ngọzi nke Chineke n'isi anyị nche site na Kristo onye nwe anyị. Kenekwazi Father Anthony. Father, thank you. Otodiri Jesu. Aga m egbu ogo na ọjọọ si ese thank you Father Jude. Mgbe Father iwe na-ekwu okwu ọ sị na ọ sị gị na ọ wụ Father gị nabata ya. Otu ahụ isi eme otu isi eme onye ọbụla. Mgbe m kpọkwara gị na phone gwa gị na nna around ga-esi m na nga abịa ka mass. So Father, thank you for always making this place a home for us. Dịka o si were kọwaa, anọbụ m na California ebe a na-arụ ọrụ, mana ana m echizi ebe a pụ na-aga ebe ọzọ. You gotta continue as a chaplain. So I seek your prayers and be assured also of my prayers for all of you. Chukwu gọziere m unu. Dịka Father iwe si kwuo si Igbo amaka, mgbe ọla m bịara ebe ọ na-adị m ka m alala ala maka abịatụbe m na Amerịka hụ crowd dị otu a ya wụrụ ndị Igbo. Chukwu gọzie unu na ihe ọmụrụ na-eme ka ọ na-adịkwara unu mma oge niile n'aha Jizọs. Ozi na obi ụtọ dị unu, anụ m chọrọ ka anyị gbasaa unu akwụrụ ọtọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu na nwa na mmụọ nsọ. Lawanụ misa gwụsịgo. Biko ndị youth chere ka unu see foto na your plaque. Obi nsọmọrị ya ka si fọ n'anya na-enekwasị anya na mkpa nke ụmụ gị. Anyị na ndị mụrụ maka na-eyi na-ekwe
Ave Maria. Amen. Ndị youth bịanụ see foto. Ndị youth bịanụ ka unu see foto na plug unu. Young adults, youth and young adults, everybody. Bịanụ na altar, gbagotenụ n'ihu altar. Ekwekwana ka nke a kwa gị ndị youth and young adults. Come and show your face. Ọkwa foto a ka anyị ga-eji na-eje mba.